Ndị be anyị ndị Igbo daalụ nọ. O nwere ife ntị ka m metụ aka ebe a tupu ife emebie. Amaghị na ọhụsọ mmụnwa wugoro onye fụrụ ya. O nwere voice note ife ekwurekwu na-agbasa sensị gbasalụ iwu Anambra ọfụ, gbasalụ ndị aṅụrụma ndị na-ese ife osise. Enwekwara ka o si wee dị mma akpọ ebe a kịta, mana ka m kwukwa ụfọdụ ife. Iwu a na-akọwa na enwe ka esi nweta ha na anago na Anambra bịa wole ana. Agọtaghị m Anambra, ọ dị ka ụnụ na-achọsi ya n'ike, ọ dị ka ụnụ na-achọ onye unu ewole ana. Ụdị iwu a na-enwe exception. Ha bịa ha na-eme iwu, ị kwesịrị ịma the other side gasị mara ka ọ ga-esi wee dị. Ọtụtụ ndị anọghọ Nigeria, ọtụtụ ndị nwere ana mana ha anọghọ nso, ha pụtere aka. Ụnụ maka ndị na-esi ife osise si eme. Onye isi dị mma ọya na-esi ife osise, ife ọma na ọya emeri ahụ, ife ọma na ọ dịghọ mma na ahụ ọya na-ese eselu gawa. Mana ụnụ maka ndị na-esi ife osise si eme. Ha na-eme etu ọwụna ebe ọwụna ha fụlụ ụmụ ife a na-akpọ uncompleted building. Unu alụfọla alụfọ ebe a ka a na-eji ezokpu zoo wee na-ese ife a na-ese. Ọtụtụ oge ndị nwa na-aya mmadụ na ha na ebe ahụ anọkọta efu etikapụta. Nya ka gọvanọ Anambra na-eme ka amalụ gọọmenti Anambra na afọ ụdị ndị ahụ na-anago na gọọmenti ya kpala anago maka gịnị. Nya ka anyị na-achọ ịjụ ka anyị mara ife ọwụ ka akọwala anyị ọfụma, because anyị kwesịrị inwe exception. Mana emechaa anago ekwesịrị inwe ndị na-ese ife osise ha anọkewe ebe ha ese, maka ha na-anọpụ ọtụtụ ndị na-ese ife osise. Ụdị ebe ahụ a na-ekwu Anambra sị ka na ha ya na-akpala ka ndị a na-ese ife osise na-anọkewe. Abịago m mgbe m gere ife ekwurekwu, mgbe m gerie na-asị Anambra State gọọmenti ha echekwala echewe eme nka. Ha amakwa na o nwere ndị anọghọgasị n'ụlọ nwere ike ọ ya awụ ndị a na-ese ife osise je kpala ana ha na-ese ife osise ebe ahụ. Anambra State gọọmenti bịazie ha ewele ana ahụ na ụdị na-afụrụ onye na-ese ife osise. Ọrụkwa na ụzọ ụnụ ga-esi na-akpakọrọ ana ndị mmadụ ọfụ ka anyị malụ nụ. Ndị be anyị mma akpọrọ na ife aka unu gee, mma akpọrọ na aka unu gee, mana tupu unu egerie ka m nyeta ụnụ obele ka m kọwatụrụ ụnụ ya ọ ife na-eme ka unu ya ha ege kịta. Ọ na Igbo kwa ka asụrụ ya, ọ dị egwu. Ụfọdụ akpọtụrụ na m sị m nna akwụ onu maka ife a biko. Ụfọdụ gwadoro m na ha anọghọ Nigeria, kiri ka a esi me na ụdị iwu enyelu na-esi na ekpala ana ha. Mmadụ anọghọ nso, ụfọdụ nwere ana. Ịbịa na baya nwere ebe a na-akpọgasị akwụ, mmadụ ebikeweho. Ụfọdụ na-enwe ana ebe ahụ, anọkata ejekwa ebe ahụ. Ụfọdụ hụ na ha anọghị Nigeria na ha pụrụ apụ ha. Ụdị ndị ahụ na-esezi ife osise mana anya adọghọgasị ha mma, jezie na-ese ife osise ebe ahụ. Gọọmenti Anambra bịazie kpala ana na ụdị gịnịkwanụ. Gọọmenti ya na-ajụ ajụjụ, ya na-asị gịnị mere eji nọrọ ebe a? Onye nwe unu si ha nọlụ. Gịnị mere ha ji nọrọ ebe onye nwe unu ha nọ? Gọọmenti nweta gọọmenti akpụrụ ha kele nke wee ije sizikọlụ weluzie unu ha na-eme ife ahụ n'ụdị nọ maka na iwu gọọmenti. Gọọmenti ọ na-achọ ana biko ka anyị malụ. Ọ na gọọmenti na-achọ ana ka anyị ma ka anyị si chọta gọọmenti ana ka e nyere ha ka chọwa ana. Kele nke wee kpakọrọ ana mmadụ n'ike. Ọnya ka nsị ka njụọ mana ka m kpọzie ife aka unu gelu maka ndị egebeghị ọtụtụ egege. Ụfọdụ anyị akpọ gegasị ya na WhatsApp group anyị nọgasị. Ụfọdụ akpọtụrụ na m na-asị nekwo nna nekwo ngwanụ ka gezie na ya. Ihe m bịara ikwu kịta ụmụnne m bụ maka drugs. Anwụrụ ike, ọtabi ike, nke ọbụla a na-akpụ ya. Ịkpọrọ ya Igbo, ịkpọrọ ya gay, ịkpọrọ ya goof, ịkpọrọ ya cocaine, ịkpọrọ ya mkpụrụ mmiri, ịkpọrọ ya kolos, ịkpọrọ ya Charlie. O nwekwara afa ndị ọzọ a na-akpọsị ndị nke ọzọ amakọcha m afa ha ncha. Nwanne m, ọgwụ ike na anwụrụ ike niile ka anyị bịara ikwu maka ya kịta. Hard drugs. Ọgwụ niile iwu oyibo megidere. Ihe ọbụla akpọna ya, afọ ọbụla akpọna ya, iwu oyibo megidere ka anyị bịara ikwu maka ya.
ọgwụ ike niile ahụ. Biko iwu Anambra steeti kwuru sị ihe anyị na-ekwu maka ọgwụ na anwụrụ ike ndị a bụ maka property dị na Anambra steeti. Iwu Anambra steeti mere gbasata ọgwụ ike na ndị a ihe ndị a na-ekwuzi bụ maka property dị na Anambra. Ihe ndị ọzọ gbasara ya bụ ọgwụ ike na drugs, hard drugs, illicit drugs, all these things kpọrọ ya narcotics, afọ ọbụla oyibo kpọrọ ya. Ihe ọbụla gbasara ndị nke ahụ ndị ọzọ dị na exclusive list federal government. Mana ihe gbasatara Anambra steeti dị n'ala anyị bụ property ijizi eme ya. Iwu Anambra steeti ewee kọwaa kwuo sị na property ọbụla anọ na ya a manufacture, anọ na ya na-arụ, anọ na ya na-ere, anọ na ya na-use. Ekwukwe m ọzọ, property ọbụla anọ na ya na mpaghara ọbụla na Anambra steeti wee na-arụ ma ọ bụ na-ese ese ma ọ bụ na-aṅụ na-eyuzu etu ọbụla isi na-eyuzu ya na-akpọ ma ọ bụ na-ere na property ahụ abụrụ na nke gọọmenti Anambra. Na property ọbụla anọ na ya ekwukwe m na property ọbụla anọ na ya, ọbụna shop, ọbụna room, ọbụna ụlọ be mmadụ, ọbụna store, ọbụna ahịa, ọbụna ụlọ akwụkwọ, ọbụna họọlụ mmanwụ na ebe mmanwụ, ọbụna ọhịa ka anọ na ya, ọbụna ọrụ ka anọ na ya wee na-ere ma ọ bụ na-arụ ma ọ bụ na-ese ma ọ bụ na-akpọ ma ọ bụ na-eme nke ọbụla a na-eme na anwụrụ ike na ọtaba ike niile a n'afọ ọbụla akpọrọ ya na ebe ọbụla anọ na-eme ya na Anambra steeti, na ebe ahụ a na-eme ya abụrụgo property gọọmenti Anambra. Na a na-eti mmọnwụ for example, na ụfọdụ ndị obodo na-ala awụzi ụmụaka nọ be ha na ndị youth nọ be ha ma nwoke ma nwaanyị abịa weresịa ọtaba ike na anwụrụ ike ndị a na-ekwu kpọsasịa ya n'obom mmọnwụ ma obodo mmadụ, debesịa ya na tebụl, debesịa ya na akpa, mana kọmpaụnd ndị mmadụ abịa na-egori ya ka a na-egoro granọt. Iwu Anambra kwukwere na afụkwa ya ka a na-eri ya n'obodo gị, afụkwa ya ka a na-eri ya n'ezi obodo gị, afụkwa ya ka a na-eri ya na họọlụ ndebe ụnụ, afụkwa ya ka a na-eri ya n'iro mmọnwụ ndebe ụnụ, afụkwa ya ka a na-eri ya adọkwasịra enugbe saịkụl na-ere ma ọ bụ na ahụ moto na-ere, n'ụlọ na-ere, ọbụna rum na-ere ma ọ bụ na-aṅụ ma ọ bụ na-ekechi ma ọ bụ na-afụ ma ọ bụ na-arụ na property ọbụla aha abụrụ na nke gọọmenti. Na property ọbụla aha anọ were na-eme ihe ndị a abụrụkwananụ nke gọọmenti. Ịhapụkwa onye bi be gị ọ nọghị na be gị na-afụ anwụrụ ike na-aṅụ, ọ nọghị na be gị na-aṅụ koken, nọghị na be gị na-agba mkpụrụ mmiri, nọghị na be gị na-aṅụ nke ọbụla, ọ bụ Igbo ọ bụ gee nke ọbụla ọ kpọrọ ya, ịhapụ ya ọ nọghị na be gị na-aṅụ ya, marakwa na ụlọ gị ahụ aghọọ na nke gọọmenti. Marakwa amara na ụlọ gị ahụ aghọkwa na nke oyibo. Ịhapụ onye bi na be gị ọ nọ ibe gị na-ere anwụrụ ike, ọtaba ike na nke ọbụla akpọrọ ya, ọ nọghị na be gị, ọbụna stọọ ka ọ na-eri ya, ọbụna ihu stọọ gị, ọbụna azụ ụlọ be gị, akụkụ be gị ọbụla ọ nọ na-eri ya ere, akụkụ be gị ọbụla anọ na-aṅụ ya aṅụ, akụkụ be gị ọbụla anọ na-afụ ya afụ, na-ekechi na manufacture, marakwa na be gị ahụ, marakwa na property gị ahụ abụrụkwana nke gọọmenti Anambra steeti. Ọ bụrụkwa na empty land gị na ana gị a na-akụ ya ọrụ, egbuchiri ya fensị oghe ka a nọ na-aṅụ ka a nọ na-arụ nọrọ na-ekechi ma ọ na-afụ, marakwa na property ahụ abụrụkwa nke gọọmenti. Ọ bụrụkwa na ọ na họteelụ gị ka a nọ, property ọbụla
Henji ekwu etu abụ ka akọwacha ya akọwa maka onye otu anya jere n'onunu pụta si ka ya jekwa ọzọ ka ọ ya eme ajọ ọsị na ya ji ya na-abụ wee ji ya. Obodo ọbụla ọ bụrụ na ahịa dị bụ unu ka unu hapụrụ mmadụ anọghị na shọpụ dị n'ime ahịa ahụ wee na-eri ya ere ma ọ na-aṅụ aṅụ ma ọ na-afụ afụ, ihe unu kwukwere bụ na oyibo ga-ewere ahịa ahụ anụlotakwa ekwukwe emi ọzọ na oyibo were prọpati ọbụla ha ewerekwa ya mee ihe sọrọ ha, ihe sọkwuru oyibo ka o ejizi ya mee. Dị afọ obodo ọbụla ọ dịkwara unu, onye ọbụla ọ dịkwara gị, ịbụ nwoke ịbụ nwaanyị, ịbụ landlady ịbụ landlord, nke ọbụla ịbụ mana mmadụ onye ya ebibeghị dịkwa sure na ọ na-afụ afụ, dịkwa sure na ọ na-aṅụ aṅụ, dịkwa sure na ọ na-ere ere, dịkwa sure na ọ na-ekechi ekechi, na ọ na-arụ arụ n'ihe ọbụla gbasara drọg, maka ọ nọ ekwebeghị na-eme ya ụlọ gị aha ka ị ya forfeit kweto gọọmenti. Ọ nọ ekwe na stọọ gị na-eme ya, stọọ gị aha ka ị ya forfeit kweto gọọmenti. Obodo ọbụla a nọ ekwe na họọlụ unu na-eme ya, họọlụ unu aha ka unu ya forfeit kwe na gọọmenti. So anyị na-ayọkwa ndị ọbụla mekekwa sure na onwe onye nọ n'agbata obi gị n'ebe ahụ na-aṅụ ihe ọṅụṅụ na-afụ ihe ọfụfụ, mekwa sure na onwe ya n'obe gị na-aṅụ drọg ọbụla na-eme nke ọbụla, ọ na-agba mkpụrụ mmiri, ọ na-eme kolos, dịkwa sure na a na-ana akụbe gị eme ya, dịkwa sure na a na-abe gị eme ya, dịkwa sure na a na-stọọ gị eme ya, dịkwa sure na a na n'ezi obodo gị eme ya. Maka na anọ ekwe ebe ọbụla na-eme ya na gọọmenti Anambra na-efọfit gokwara ha ebe ahụ a na-eme ya. A sịkwa nka nkọwa ya ọfụma na nke a abụkwa nke iburu n'obi ị na-eji asetụrụ ndị nke a, ị na-esetụrụ ndị nke a, ị na-esetụsị ndị oyibo, ọkwara ejide gị, ọkwara ya mekwa ahapụghị nọtawa. Nke a gbasara gị na ndị oyibo ndị nke ahụ. Ihe gbasara anyị nwa gọọmenti Anambra steeti bụ na ebe ọbụla ahụ ị na-eme ya na gọọmenti Anambra na-efọfit goro gọọmenti Anambra place. So ọsọzie gị nọdụzie gbachi nkịtị ka otu nwanne gị nọzie na kọmpaụnd unu, ọ nọzie na kọmpaụnd unu na-eri ya ere ma ọ bụ na-aṅụ aṅụ ma ọ na-afụ afụ ma ọ na-arụ ya arụ, cherezie ka oyibo bịazie bịa were kọmpaụnd unu ahụ echi ka ikwuzie na ọba ngị na-aṅụ ma ọ na ọba ngị na-ere ma ọ na ọba ngị na-afụ. Onye nwe awọ zọkpọkwa ya afọ kịta, onye nwe nkakwu bekwa ya ọnụ kịta. Onye ọbụla na-aṅụkwa anwụrụ ike na ọgwụ ike, ọ bụ na onye ekwekwaghị ya eji na ịchọzi ịṅụ, sikwe na obodo ụlọ ahụ, sikwe na Anambra steeti pụọ, jekwa obodo ọzọ jee ṅụbịa, jekwa obodo ọzọ, ọ bụ na ị na-eri ere, jekwa obodo ọzọ jee erebe, ọ bụ na ị na-amanufakshia na ị na-arụ arụ, jekwa obodo ọzọ jee rụba. Ebe ọbụla ị nọkwa arụ ya, ebe ọbụla ị nọkwa aṅụ ya, ebe ọbụla ị nọkwa eri ya na Anambra steeti, gọọmenti ihe forfeit kweda property to gọọmenti. Onye ọbụla anọkwa biya na-arụ ya, o nwekwa nọbeghị chụpụkwa ya kịta, ọ nọ ekwebeghị kontinu ya, ọ na-aṅụ aṅụ, ọ na-ere ere, ọ na-arụ ya arụ, gọọmenti ihe forfeit kweda property to gọọmenti. Ndebe anyị ndị ha ala local gọọmenti ya ka m sịkwa ka m ruturu unu maka echi anyị bịakwa ime enforce this law, iwere sị na Kenneth eme aka ya asịkwa gị na ndị nke a asịkwa gị na ọ bụ igwe bụ unu na-eme gị maka ịkwụgharị ya, na ọ PG unu na-arụ gị maka ịkwụgharị ya na elekshọn, na ọ bụ ndị gị ha ya adịghị mma, na ọ bụ ndị vileji na-eme gị ka ndị na-emekwu onwe gị. Ọ bụrụkwa gị ji aka gị ere ma ọ na-aṅụ aṅụ ma ọ na-arụ arụ, sikwe na ya pụta. Ọ bụrụkwa na onye bibe gị ma onye agbata obi gị ma onye gị na ya bụ tenant na-eme ya, gwakwa ya ka o si ebe ahụ pụọrọ unu ma ọ bụrụ na ọ ya akwụsị, maka ọtụtụ ugiri maka ịkpafara n'eze. Ụmụnne m ekwuchakwananụ m maka anwụrụ ike. Ekwezikwara ka mmadụ nọ na be gị ma ọ n'ogbe unu ma ọ na-akụbe gị ma ọ na họọlụ ndebe unu, ebe ọbụla gbasara unu ma ọ bụ ana gị, ekwezikwara ka mmadụ nọ na ya na-eri ere ma ọ bụ na-aṅụ aṅụ ma ọ na-afụchi afụchi ma ọ na-eke eke ma ọ na-arụ ya arụ. Biko maka prọpati ya ọbụla anọkwa eme ya, ihe forfeit kwu ya to gọọmenti, gọọmenti ewere ego kwu ya oredi. Ekwuchakwara m nke ahụ maka drọg na-emekwa na ụmụnne m ka m pụtakwa afọ nka bụkwa Ken Emeaka. Anambra gọọmenti unu ya akwụ m ụgwọ, emegolo unu ezigbo advat, emere m unu ezigbo advat. Ebido n'isi kpọwa ife a kpọruo ya na ngwụcha, mana ife nna ajụrụsị iwu amaka nnọọ ọmaka.
and onwe mgbe nje do against iwu gọọmenti anyị adịghị against iwu gọọmenti ife dị mma ka gọọmenti na-eme mana ife anyị ka na-ajụ ụwụ chelu maka onye anọghọ nso amọghọ na-eji ya ma ọ wee ebe obibie ma ọ property wee na-eme ụdịrịfa onye ahụ anọghọ nso n'ote aka chelu maka ya o nwere ndị goshala na gbachie pụwa mana ụfọdụ a na-arịbata n'ime ana ha na-eme ife sọrọ ha o nwere ndị nwechala ana ebe a na-akọ nri agbachi ha agbachi o nwere ndị mgbe aha a na-enye mmadụ ana kọọ nri nyegasị ụfọdụ ana akọcha nyekwaghị n'akụ ụdị ana ahụ agbachighị enweghị fensị mana ama oke kelu maka nke ahụ maka iwu a enye nsogbu dịka anyị si ekwu iwu a amakakwa mana gọọmenti kwesịrị ịghọtakwa nekwo gọọmenti ọmakwa maka nekwo maka nke a nna ha ekwu in case mmadụ anọghị nso ọtụtụ ma maka iwu a ọtụtụ anyị anị ọtụtụ ndị ya anị dịka ka anyị si gbasa ọtụtụ ya anụ kelee ife gọọmenti ya eme maka ndị nọpụ nwechalụ ana ma a na-agbachi ha agbachi ma ndị agbachiri agbachi ma ndị nwechalụ uncompleted building ụfọdụ alụchabụghị maka na ego adịghị onwe ka o si wee dị ụfọdụ amụghọ na mmadụ na-aba na ya kelee ife gọọmenti ya eme anyị kwụ gọọmenti n'azụ mana gọọmenti na-nebakwa anya n'ife ọfụma maka adị ama ọtụtụ ife ha ya efu gbasara iwu a ọtụtụ ife ha ya efu ụfọdụ ya ejeze na-agba ama ụfọdụ nwekwara ike ime arenji ife ọbụla nwere ike ime amala ma nwunyesie ndị na-ese ife gọọmenti pụtazie owolu ebe asị m kwuo ya dị mma ka gọọmenti kpụrụwa ndị na-ese ife afụ ndị na-ese ife kpụrụ ha pọnishi ha dịka iwu obodo si wee dị mana ihe ya bịa wole ana o nwekwara ka ọ dị ndị be anyị tinye n'ọnụ n'ife a kele ife unuche tinye n'ọnụ ka anyị nụ anyị ahụ agba gọọmenti mgba anyị laikiri ife gọọmenti na-eme mana nke iweluzi ya na onye agọtaghọ na-eji ya na-eme ife a ebe a ka anyị na-ekwu mgba ndị be anyị ka ọ dị nọ gbasaa n'ozi ya dịka isi wee fie